Ụmụnne Igbo dịka m bịara na Ogboji Anambra State ebe o gburu ụmụnne anyị 2 days ago na Ogboji gbawo innocent 13 people na Ogboji. So dịka m gara na hospital Ashina ebe ha nọ mana ọsọ burugo ha n'azị ọka ndị meresịrị alụ. So ana m abịago m got some of the families of the members, one of the family of the member only female on all so when I best never fear. So I back and no kind of from their mouth. Only under Naba, Obulu, the only can abo Obulu dear. Mukoyan can aba Obulu 1 day. Okay. Almost all of them are one. Mando Munna from my friends is a very terrible situation. Only be careful anywhere. Kedafa Keda be say anywhere. Alpha Mobile Angela Ezechi from Ebonyi State. Okay. Igbo. So agara m ebe ahụ ndị akpọrọ m oku ka m bịa ebe ahụ na ha furu ebe m na-arụ ọrụ ugbo ka ha nyere m aka ụmụ nwoke Ebonyi State ka ha nyere m aka ji kọrọ m ihe nsọrọ. So ya ka m ji gaa emechago m ka ha si kwuo wee gaa ebe ahụ si ka ha bịa yezere m. Anọ m ebe ahụ ha eyigo m ọrụ na Monday next week. Mụ kene ha ozigbo m kenechara ha o nwekwana ihe ọjọọ m fụrụ ndị a na-ekwu ebe ahụ. Jos ụmụnne ka ha bụ ha na-akpazi onye ha na ibe ya nwere nghọtahie ha na-edozi ya. So anyị na ebe a mụ kenecha ha tukuru na witi ụmụ nwaanyị be m ihe ka anyị na ebe a anyị efu ndị ji egbe wela ndị anyị amaghị ndị ọ bụ anyị amaghị ebe ha si wee bịa. Ozigbo ha rutere ebe ahụ asị onye ọbụla ala down ha dunerisie. Mgbe ha dunesie anyị nọ n'akụkụ anyị gbapụ ọsọ. Mgbe anyị gbapụrụ ọsọ ndị nke a nọ n'etiti ebe a na-eme mitin ndị vileji anyị nọ si ka anyị na-eme mitin maka anyị bụ ụmụnne maka onwe ihe mere nwanne anyị ewee dozie ya. Mitin a ka ha na-emekwa ebe ahụ. Anyị nọrọ ebe ahụ ndị ala ndị a si ha dunere ana ha edunere ha si kedu chioma na ha chioma na ka aka jiri ha si oke ọ dị ka ha che na egwuregwu ka ha bịara ebe a wee tụkwasị onye ọbụla niile n'ebe a aka gbaa onye ọbụla pieces ọbara ji ebe niile. Nwee some people ọbara ka ọbara mgbe ahụ ndị ahụ kpaa ume mgbe ahụ ha kpara ume ndị ahụ ndị mechara ha nwụrụ. Mgbe ahụ ha pụchara ndị ahụ kpara ume ọfụma ha zọchara akwụkwọ n'isi gbaa ha egbe ha emegharị ha ahụ kpaa ume ha ọfụma. Mgbe ahụ ndị ahụ pụchara mụ na onwe m chie mkpu si ndị vileji anyị nọ na be ha ka ha nyere m aka ha hepụrụ m ka m zọpụta ndụ ndị nke na-anwụbeghị ọfụma. Ndị a ka m na-akpọkuzi ndị vileji a niile onye ọbụla gbakọ ewekwuwezie ka ejechi bụrụ ndị ka dụ ndụ wee jewe n'ụlọ ọgwụ. Ndị nwụgoro anwụ o ruzi n'ụtụtụ ya akpọzie ndị amị ha bịazie bukọrọ dị ozu wee gawazie mọchụarị. Ọkwa otu m si wee fụ. Hey, so sorry ma. Ma nwanne m nwoke last born afọ nne m atọ mmadụ na-abụ wee tee. Last born afọ nne gị ka afọ ya? Monday Ofoke from Izzi for Izu local government. So o metutere nwanne m nwoke o metutere relation ya wụ Ogbonanwa Ifu. Nwere m ndị Igbo ọ na-anụgo ife okwu. Yes, last born nnu nke ọwa atọrọ mmadụ wee tọọ ya witi onye nke a n'ebe a. Yes. Nekwa nwaanyị nwoke nwanne m nwoke ebe a. Na solino. Ụmụnne m ndị Igbo in fact amala m ihe m ekwu o wutere m nji wee si ebe nsi wee sị ka m bịa n'obodo a. O wutere m ọfụma o wutere m abịa m ịsọfa solin. In fact it's a terrible situation. O nwere one woman a young lady dị ime ha gbukwara di ya. In fact onye nke a na-aba o gburu nwanne nwoke ofu na nke tara atọ. Hey, sorry yo. In fact the thing amala m kedu mụ na nwa mazi ihe m ga-ekwu o wutere m ọfụma. It's a very terrible situation. 13 people, innocent people, just like this. Innocent people. 13 people, Guinea. What is happening?
innocent people si otu a wee nwụchasịa like this. Ụmụnne m ndị Igbo biko aba nọ abịa m ka sịfa sọlị ịmakwa na ị ga-esi kpọ ha na fon ụmụnne anyị a biko kpọkwafa sọkwafa sọlị biko ka gone ya bụ nwanne biko kpọọ nọmba gị fon nọmba gị biko nụ ụmụnne m ndị Igbo dịka m bịara ka nsịfa sọlị ọgwụ na ịmụ ị ga-esifa sọlị n'ụzọ ọzọ biko in fact kpọọ ha na fon kasị efe obi biko kpọọ nọmba gị 07041866625 kpọkwa ya again 07041866625 biko nụ ndị a nọ na ilu uju biko sọlị saịsọ onwe ihe chọọ ikwu na ihe mụ na onwe m chọrọ ikwu na ọ bụ na o nwee okwu gọvanọ Ebonyi steeti ga-ekwu banyere maka datin gosi ihe abụọ ọzọ obere ihe ebe mmadụ 13 nwụrụ anwụ ọbụla obere ama ife ihe a ga-eme banyere maka datin n'onwe ka ọ dị ọbụla obere ife almost mmadụ 13 biko Ebonyi State Governor and the Soludo biko ayịyọ ya afọ abụ ma junior brother onye nke tọ direct ka a na-ekwu okwu ihe ya Monde amaghị eme banyere na ya si mee ya Hi. 080 23 16 69 17. Okay. So ụmụnne m ndị Igbo mma nachi ha azụ ebe nsi abịago m ebe a sifa sọlị biko nụ ndị akpọghị nọmba fa ma a nụrụ ga-esikpọ ha na fon sịkwanụ ha sọlị biko nụ ya ekwure na ndị Ebonyi ka o mere na Igbo onye Abịa steeti mba anyị na-ebu ndị Igbo ma onye Abịa ma onye Ebonyi ma onye Imo ma onye Anambra steeti ma onye Enugu steeti ịmara na ị ga-esikpọ ha na fon mmadụ ibe ka ọha anyị na-ebu the same thing we are the same ịmara na ị ga-esi wee kpọfa sọfa sọlị one by one please call them on phone biko nụ. Watch the next video. The video is too long. Watch the next video.